eze bezenu mochioma Chineke keligwe eze mo otena na-eche gị anọ na mebedi anya Chukwu agbachi na nkịtị zamo Chineke nke n'igwe zamo aha Chukwu nke n'igwe zamo onye biriba male na miloziza amawo onye biriba male na anwa chabu kwamo ana jumebi na agbachi na m nkịtị ka enu dịka ma na akwa memo ezeza akwanụ mo Joma gazienu mo Chineke kere igwe mo Chineke kere igwe zamo oke chizakwa mo azakwanụ mo nwa na-eri mmọ abata na-enye nwa Chinebunye ogbenye ihe eri ọbamo ọnọdụ egbe elo mgbọye igiriga ọgụma achịcha na-agba mmewo ikuku ama n'ọnya mo iwe ndị otu onye na ọnwa ewu ọmada malechiyo ọdụ nwaanyị adị ụdị ya ye onye mara onye ga-agọzi mana onye ga-agọzi amaghị ya